As you already know my name, Ogbuefi Eze-Ana Ugochi Tubelu Oraifite. I'm an ancient high priest. I'm onye isi nchụaja na Ugochi Tubelu Ọdịnala Temple. Anyị na-agba afa mi na-emi dokwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na Ọdịnala Restoration Evangelical Mission bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa bụ power of gratitude. Yes, when I call again, now gratitude is one of the keys in creation given to man. If you want to succeed in life, you must always apply this key of gratitude. Mmadụ inye ekene na-akwa ụzọ. Ndị Igbo tụrụ ilu, one Igbo adage says, and I quote, na ekene nwaanyị na-agwa akịdị ike adị agwọta ọzọ. O nwere ihe na-atọ ụmụ mmụọ ụtọ dịka inye ekene. Inye ekene na-emepe ụzọ. Ịbụ na onye na-esho gratitude, mana mmadụ mana mmụọ ka na-ala ike ibere gị ọgọ. Maka na ndị Igbo tụrụ ilu sị na ọgụ na-adị mma ma onye emeelu cheta. Ihe ndị a bụ ihe anyị ga-eneba anya. Anyị ga-emepe gị anya ka ịghọta the power of gratitude. Malụ na ọnya bụ the key. Mana before we dive into today's lecture, important announcement. Ọ bụrụ na ị bụ child of the temple, echefuna na annual festival nke this year bụ na September 15th. Atụrụ anya na onye ọbụla bụ child of the temple ga-participate in ya. Ọ a special festival. Whether me nọ n'ụlọ ma ị nọ n'ezi, whether me ya abịa ụmụ na ịma abịa, atụrụ anya n'aka gị na ị ga-eso kwado ya bụ festival. Ịchatịje m na WhatsApp agwa gị ihe ị kwesịrị ime. Ọkwa nke abụọ bụ anyị ama na anyị nọ na month of August. Our monthly ritual is still ongoing. You can join us anywhere you are all over the world. Yes. Ị nwere ike isonye na aja a na-achụ n'igwe. Distance is never a barrier. N'isi ụtụtụ a, ejegoro m na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị sonyela anyị all over the globe. The friends of the temple, the children of the temple, the members of Ọdịnala Restoration Evangelical Mission and Concentrated Group. Etu a ka anyị si eme eti the last day of the month. Anyị malitere ịchụ aja anyị n'igwe ihe karịgoro 4 years now. We have massive testimonies. But as you all know, we don't share testimonies on social media. Ma even n'eziokwu TV maka na ọ dịrọ necessary, ọ bụrụ ihe anyị ji maka ịbịa. Mana ma na Chukwu na-emere onwe ya aha. Nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. Yes. Ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja, ihe ị ga-eme bụ ịchaachị m na WhatsApp. Ị forward ya 3 prayer requests anyị ga-edebe na altar. Then you make token donation iji kwado ya bụ aja. My WhatsApp number na screen gị 0805-7837672. Now let's proceed. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe m chọrọ ka m kọwalụ gị bụ ihe niile ị kwesịrị ịma gbasara gratitude. Yes. Ọ bụrụ na ị bụrụ onye na-enye ekele, na-egosi obi ụtọ n'ihe ọma e mere gị, ị marụ na time will come when you will be alone. Ị ma na oge na-abịa, oge ndị mmadụ ga-akwụsị imere gị ọgụ. Ka mmadụ na-akwụsị imere gị ọgụ, ka mmụọ na-akwụsị imere gị ọgụ. Mark my word. Power of gratitude is the key. Ị ga-abụrịrị onye na-enye ekene. Ọ bụgodu na ije na all the holy books ngugoro, including the Bible, you keep emphasizing on gratitude. Ka m were story, a popular story in the Bible. We were told, yes, na akwụkwọ Luke, ebe Jizọs na-asị fụrụ ndị nọ na nsogbu wee sị ha ngwa ha jekosi ụkọchukwu onwe ha. Mgbe ha na-aga n'ụzọ, ofu onye n'ime ha wee chọpụta na o nwetaghị ihe ọ na-achọ. O wee chigha azụ wee jekwa si onye osisi na ebe ka ebe kene ya na ya adịgo mma. Onye osisi wee jụọ Jizọs wee sị ya na ya bụ Bible story wee sị ya ọ bụ na ọ bụrụ mmadụ 10 ka ya gwọrọ, kere ebe mmadụ 9 naanị ndị ọzọ nọ. Meaning that even called ones na-atụ anya ekene. Ụmụ mmụọ na-atụ anya ekene.
ụmụ mmadụ na-atụkwa anya ekene. Ekene dị mkpa na ndụ, maka na ndị Igbo tụrụ ilu sị na ekene nwaanyị na-agwa akịdị ike adị agwọta ọzọ. You must learn the power of gratitude. And ọ bụrụ na ị mụtara ya, ọ bụrụ na ị mara enye gratitude ma ọ bụrụ na mmadụ mere gị ihe, ọ bụrụ na ị so na ndị na-enwe ihe a na-eklem na-ekwesịrị imere gị ya maka na ọ gị nwa na ịdịzavụrụ ya, then ọ bụrụ na ị nwere ụdị attitude dị etu a, ọ ga-eme gị ndị mmadụ ga-akwụsị imere gị ọgụ, mmụọ ga-akwụsị imere gị ọgụ, maka na mmụọ na-abụ zitere onye bịa mere gị ọgụ. Ya bụ ọ bụrụ na ike nọrọ mmụọ, ihe ekenekwuru mmadụ maka na ị mara iche nọ n'ike aka gị. Some people na-enwe this attitude of yes for the fact na ya bụ onye dị etu a, ọ maka n'ihi na ya bụ nwaanyị na-ekwesịrị ka a na-emeri ya ọgụ. Ịghọtara ya? Ọ bụrụ na ị nwere ụdị attitude dị etu a, oge ga-abịa, oge mmụọ ya akwụsị kpọtara ndị mmadụ akwụsị imere gị ọgụ. Ọgụ is very key. Ọgụ ị nwere ike imere mmadụ ọgụ, appreciate ọgụ mmadụ mere gị. Ebezie ka ị bịa kene onye anwa na ọgụ o mere gị, ọ sị gị onye kwuo gị ma o nwere otu onye emeela ọgụ, o wee bụrụ na onye ahụ emeela ọgụ mesịalụ duru ndị mmadụ bịa ka ọ appreciate ya ihe emere ya, ewekwuru ihe adị ya n'elu nke e nyere ya enye, si eme gịnị nyachi ekwuo na nke ahụ o ji bịakwu, ọ bụ double portion. O nwere otu ihe mere otu ụbọchị, ya bụ ihe mere na o nwere otu mgbe ihe a mere, ihe nna agwa gị mere ihe dị ka arọ 3 gara aga. One boy wee chat ya m wee kọwara m etu ọnọdụ ya si wee dị ana, etu o si were nọ n'ihe mgbu, akwa ọ na-ebe na etu ọnọdụ ya dị metụrụ m n'obi so much. I turned to my forces wee gwa ha na ọnọdụ ya nwa okorobịa na-ewute m nke ukwuu, maka na adịghị ka ibe na-agbawa obi. Gịnị bụ nsogbu ya? Nsogbu ya bụ na almost 3 weeks now onwe onye na-abata na shop ya. Nazi agbara ya ụchụ mana mmadụ mana mmụọ. Ndị mmadụ bịa na shop ya, onwe onye na-ego ya ahịa, onye kwechagoro ya ọnụ o jee na be onye ọzọ goro ya. Na o megidokwuru na-ebekwa ego ka elee isi ego ya, ma yet onye ahụ ga-ejikwaje ebe ọdọ ga etinye ego golo. Ọnọdụ ya wee wute m nke ukwuu. Wee kpọkuo Chukwu okike pụrụ ime ihe niile na mmụọ m na ha si ha ji etinye bụ onye aka, kedu ihe a ga-eme n'ọnọdụ ya. Ka m kpesịara ya ebere wee gbaa obere nkịtị, enwetara m ozi ihe ọ ga-eme. Wee kara anya nwatakịrị nwa okorobịa aja, ihe aja simple aja ọ ga-eme, si ya na maka ihe ọ ga-eme rie gboo, o riri ọnya rie ndọkọ rie tanki o rie very much, na ụmụ mmụọ na-ewere iwe. Wee karịa aja ọ ga-eji akwa nnu na mmanụ red oil wee jeme asị ya na ọ bụrụ na o mecha anya bụ aja, na ọ bụrụ na o mecha anya bụ aja anwa, na ọ bụrụ na ọ gaa 4 days, ọ bụrụ na ọ nwere testimony ya na ihe mere improve, should go back, get back to me. O wee bụrụ na o jee chụcha anya bụ aja, nke bụ eziokwu na ọchịcha anya bụ aja ahụ, the second day ọ chụchara anya bụ aja anwa, ụzọ mepee, shop ya zụba ka afịa, ndị mmadụ na-abata. Ọ sị na ya zụrụ ahịa, shop ya na-abata, na-emegidoro ahịa for 3 weeks. Ndị mmadụ na-abata ya na-ebute afịa na-ele, na-ebumago ndị neighbors, onye ọbụla ọ dịzie surprise kedụzi ihe meziri shop ya ji azụzi ka ahịa. Eburu nke onwere oje na nke mmadụ wotu ya ahịa na-aga. After 3 weeks, nwa okorobịa nwere ozi ka o si wee sị m, nwoke na ihe email na ọ gakwanụ ma ọ alụ ya tụrụ maka na ọ bụ my forces ka m ji eyosi ya nekwa ọnọdụ ya. Ha wee gwa m ihe mmemme, so ọ gwọrọ m okwu mgbazie nkịtị, because na ọ bụrụ na ọ gwara m sị m na ya jekwado nye mee ihe a ngwara ya na ọ gasikwara ya, ihe mmemme wee werukwa m ọjị jebe n'ihu ndị otu m nọ wee gwafasị ha na-ekene m ụnụ na m kpọkuru ụnụ za m, ọ bụgoro abụ otito nye mfa.
mana n'otu na anya ma onye ahụ nwoke abịara bịa gwa m na ihe ahụ aja nkarịa na ọgara. I did not go to my forces, even praises. I did not even thanking. I did not even thank them. So after 3 weeks, shop nwoke ma kpọchikwa customer kwụsịkwa ịbata. O wee sị ya wee jebe n'ahịa wee jee chọọkwa akwa ọkụkọ Igbo gotakwa akwa wetakwa mmanụ na nnu mekwa ya etu ahụ m si wee gwu ya ya mee mana o mesịrị ya ịna mesịa ya ochie day 2 days 3 days shop ya dara aga mgbe aka o ji wee kọntaktị kwaje m wee sị m wee kọziere m ihe mere wee kwekwara m ka o si wee jesi jiri aka ya ọ bụrụ onye aka alụghị aja ka nkọwara ụnụ nwantịrị mara ịma na enyi na-akọ a na-adị nlo mgbe anwa nsi ya mee ya bụ ihe abụrụ n'ike aka m ka nsisi ya mee ya nọọ ihe ụmụ mmụọ m na ha so gwara m sị m gwa onye na-etu anya mee na ebe m present ike si atodem ụmụ mmụọ m na ha so ya etiri ya aka mepee nya bụ ụzọ ya tenke nnọọ ya echigata azụ ka o wee nwee ike wee kwụ ụgwọ o ji mana mmụọ probably mee restitution to ya bụ mmụọ ahụ o mejọrọ ji egbachi ihu shop ya iru afịa mana o mere ya. Kedu ihe m na ị na-amụta na nkụzi a ihe a bụ true life story. Mmadụ ka esi enye ekene bụrụ na ike agwụrọ mmụọ maọbụ mmadụ na-emere gị ihe ike ekene agwụkwana gị maka na ike ekene gwụ gị ihe ọ pụtara na ị nwere mpako ihe ọ pụtara na ị nwere okomoko ihe ọ pụtara bụ niile nwere isi entitlement attitude na-ekwesịrị imere gị ya nke iji bụrụ onye nke bụ na n'ibuka ma na pas ejuru ime nkwọ and so on and so forth. So ka anyị mụta issue a gratitude very important. Ị nwere ike ka ihe si na-show gratitude onye ahụ a na-asị gị ọ bụzikwa nwa obere ihe ya mere mana togo nwa receive ya ịma na ọ bụrụ obere ihe. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri emi, chat me on WhatsApp. My WhatsApp number remains 0805 7837672. Let us pray. Ekwem m na Chineke. Ekwere m na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụgbuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu Okike pụrụ ime ihe be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị ọnụ.